One, million we know about you are. And in a medium, get a man of them who wants to understand them. Who is that? Akwa Okuko at the present. Oh, the number. They got moved with all of the level. And then the guy I like is here. Well, Akwa Okuko is more. When there is a couple of them for the crowd. Yeah, the last night you. The hate you. And whatever I have to do in the point, I will think of the feeling of another one. I have called you several times. You believe them by your mirror. In a manner of the world, I can't take them, I can't do them. I can do them. They put them on top of the other. But I have to put out and the government was a common talk. Where they use the home of you are. It's not one of them, why not one of them? Onye Eze Jesus sị kapụta mana ya akọwa ọfụma maka onye nwere na-asị asịsị nne eziokwu na-adịbere ha adịpụta okwu bụ eziokwu. Onye Eze Jesus oge ọ dị na-egbu ndị kidnapping emere m video. I was threatened I should not make a video for you. Nta mmụọ na social media oge ụmụ ejima ya n'ahịa onye kidnapping sorry to say this on social media because if you go there when I put access na ndị dibịa niile bụ ndị oshi ndị dibịa niile bụ ndị nke yes ndị na dibịa niile bụ ndị oshi na on pocket up ya bụ mmata onye dibịa dibịa kwa ọgwụ ọgwụ ibuli fọma dibịa dibịa ka ịgwọ ọgwụ ịgwọ leele iwu ibuli fọma dibịa dibịa ka ịgwọ ọgwụ ịgwọ ọma leele iwu maka na ebisi akụ mmadụ ka ọbụrụ kamera na-abụ ya na ba afa n'afọ ahụ fake onye bụ ife ọjọọ na ebe aka ya ka o post against you onye ede good right up n'ime ya ana m ajụ ya Chimara, ndị nna abụọ ga-abụtara n'efi n'ọzọ ịrụ na ọkpara nchi ka m na-eme of my dead body and my marriage and my standard. Now, Akwa Okuko ya kapatara na mbụ your door is open. Play ka ọgbọ ya ịbata nke baa ụlọ chikọ onwe ya kwụsị ime na ndị mmadụ fere n'anya sugar, king of sugar, ile na arụrụ dị n'ụlọ abụọ gwa nke dị n'ilo ya maka padara kasịa sugar. I finally they want to finish you because they feel the need sugar. You're not talking. You're talking you baby. Oh, more. I feel talking about it. Man, I read the phone and I talk fast. I know for that money. I know for Can you hear me now?
Can you hear me? If you can hear me, you tell me. Can you hear me? Can you hear the voice? Can you guys hear? What is the phone again? Yes, okay. Okay. So one, if you now go can I go kwa I'm not going for boys you is yama me change direction. Imagine you get all any advice, how to say a fantasy. So I can't me feel possible me one at Wabama. How two was a lemon. Can not forget no not the way you so a little. Man, a little one for them. I found a little bit lawyer. Man, and also few. Now call off and they are bastards. They are then I battle who kill below when you have a motor. Mandate you with it around of a musician and a jar come out the bunya motor. A boy to get over money bunya motor. You will make a fee and what I come with the name on your love. God punish you all. Then Gaga. Anambra State government, Chima rent up a number, never more Chima. I can't demand the use of video, can get your number. People are using my video. When I give them a wound, them mother way. So, Lord is banner, they see. Nana, if I was in K, money wish. Uncle here, the man of more. Any number of the social media, I won. You will learn them or the Linganachi. Apokanamafa. Anambra State government, Biko, Wahala. Chief Judge, Akwa, then Eke Hit, investigate the Onye Eze, Ofuma, come on now, Kisi Juoi, because he was under duress by even the kidnapper jail, on a way Yalameya. Okulaba no, boy Yalameya, never on a Kubokumbo. I'm Okoba Nasias, is you now they had for their bomber. This man na siasa. I broke a miserable mother. I see on us, but also now Akwa Okuko Kidnapp ya. Mama pin up in a kidnap ya. It's a quite bonding kidnap ya. Now I found the kidnap ya. Nandi na Barakan the kidnapping. Nandi the Reverend Father. The Reverend Father. The Reverend Father. The Reverend Father. What has happened to my voice? Can you hear me now? Look at my glass. I feel happy. Can you hear me now? What's happened to my voice? Now, wow. What is happening now? Who want to block my video? Are you mad? Leave my video. Happen on video more. Can you hear it now? Yes. Go and send this message to Nigeria Chief Judge. Yabiko, Yagante, no Nuchi Maren. No sound again. Okay, please, so fast, people should let me know. Chief Judge should listen. Onye Eze Jesus said that Akwa Okuko kidnapped him.
and Mama Peno. You people were aware when Onye Eze Jesus was not on Facebook. I started asking of him. They gave me Peno number on my WhatsApp. I called Peno. I spoke to her. I told her, what am I hearing? Is it true that they kidnapped your husband? He now said, yes. I said, okay, go and report in police station. He said that those people said that if they should go and report, they will kill her. All those nonsense talk they used to talk on phone, useless people, that God will not allow to rest. Because anybody that's put hand in kidnapping and kill your fellow human being, you will never know peace till the rest of your life. Said by Chima Rentempo. Imadi Ibe na Bambo, in Walla kidnap on Ala Igbo, you are a beast. So now, that Pino own, that is why the wife, because Onye Eze came to my house with goats to invite me to his child education when he gave birth to twins. And I never wanted to go. It was my wife that said that since this man came with goats, go and honor him. I went to that place with my two wives. Many of you are following the Facebook then. That is how me and Onye Eze start talking before we lose contact. I don't have his number again. But when this thing happened, I called the wife through Facebook when I was announcing it. Did you people know Onye Eze family? They said, back to the camera. They said yes. But then some people said yes. The young lady contacted me on my number 08038324996. This is a life story. It's a long story. Contacted me. I went to my shrine and do charm. People that did charm in this issue, Mighty Thunder. Onye Eze release. Because Onye Eze sister, the Mama Peno them, they were going to let it doctor so that they will release Onye Eze Jesus. So that he will come back alive after all. And they went start promising cow. May I promise goat in my own shrine for his release. Yes, nobody knows all these things now because I don't want people to be seeing them. As I'm posting that about Akwa, they said that I'm posting it because we are the bed of the same feather. I'm not Akwa's friend. Me and Akwa were not mates. I just like him. True love, not fake. I'm not liking for him to buy me motor, for him to give me house. You people know that one. I'm not a hungry someone. I'm okay. Self-contented. I'm not saying he's richer than me, or I'm richer than him. I'm is richer than me, or I'm richer than no. I'm not in competition with anybody. If you are rich, God gave you richness. All I will do, I will follow you and celebrate. The one that is good though. But I don't go to occasion. That's why I don't do occasion. To avoid you spraying money, or to avoid me spraying you money. Hold your money, let me hold my money. Simple. I don't want too much story. If I want to go and marry, nobody will know I marry and come back. Simple. I beat my house, I want to open it. Then if you think this one is new house, I've not even washed it. Look at the floor. This place is new house. They have not even washed it. Look at bamboo. Can you see bamboo? It's there, babe. It's bamboo. There, careful. Here. Where you there now? Here you see him. You see him. This new place. You see? If I hang soon here, I can do on. Here you see it. It's a new place. Come now. So what I'm trying to say is that, look at it.
They are busy buying motor. Me, I'm busy building house. Yes, sir. They are busy building hotel. Me, I'm busy building tenant house. If I have money, I will build like them. But I'm not in competition with any doctor or any pastor. If you are the highest, be highest in your room. Let me be medium in my house. Now, Onye Eze Jesus, when they arrested him, everybody suffered. We were praying, finding means. I don't know this man. Just few times that me and him we knew. But he knew Akwa, he knew Ezobi. All those ones was his friend before he came to me. I not say that he had done me anything bad or I don't have anything in common with him or I hate him or no. I don't have anything in common with him or I hate him. Just that the young man in question, being Onye Eze, what I observe in him is lies. That's why I said, let Anambra State government be very careful. It's lie. How is it lie? Before they kidnapped him, he was telling us that he's building a hotel in Asaba. He has a very big land. When they were asking for ransom, he stayed 1 million moons. They were begging everybody money. They were contributing money. Wezoke then came out. Pino came out with his mother to come and beg for them to give money for the young guy to come out. They only sold his car according to them. Allegedly, then along the line, I was asking that people then. Now, when they said that they want money, all those property they said that they have, his life is more important. I don't know what I want to document here, but Onye Eze, about the guy, Bulubunya there. Naka the young girl had on him. The police don't know why different investigation. Then now, mapping up Onye Eze now, like with one Onye Eze, Jesus spiritual places, kwa weekend. Kwa wike we release Onye Eze in spiritual realm. Uja question kwa ado Onye Eze from my different name. Everybody were worried. Likewise me too. I promised my oracle. I killed the goat without placing it on social media. The video I made in begging the kidnappers they should leave Onye Eze because of the children. I deleted the video. People were telling me, move your mouth, they will kidnap you too, they will do this. They were telling me nonsense about this issue. Nah, I won't lie to you. They were telling me, remove your mouth. As they're telling me, now remove your mouth in Akwa's case. Remove your mouth, and then too much. Shut up your mouth. Remove your mouth, kill you there. Chief Judge, not be human being. Governor, not be human being. Deputy, not be human being. Security man, when be Anambra State security, Udogachi, not be human being. They no get brain. I mean, they just burn them, throw away. They be human being, they know the truth, they sabi everything, they sabi lie. They sabi truth. So now, who is calling me? Now, no house is found to sell. The young man came out. The first thing he did for him to appreciate the effort, professional, to appreciate the effort of those who prayed for him, those who asked of him. Some people paid money. Some people will not know. Some people will not even pay money. Some people even pray. No matter if they should leave him to come out alive. Why are they kidnapping these people? Why do you think these people are having such problem? Now, do you observe the million Willow? He don't used to carry out money, 2 million on Facebook. He don't used to carry out 300 billion on Facebook. He don't used to go do the rime. He behaves elderly. 1. 2. Did you observe that Akwa, being the young guy that does not understand the life, that those who laugh with you may even come and poison you? Because all this is happening to Akwa now. It's those who are close to him.
if I'm much close to Onye Eze, he may even point me that I'm a kidnapper too. Well, I'll say 2 buo for Nanya. I'll say, about 1 hour too. I don't know. Ndayo na koya tiyati even neme na ifo na we fo ni mumu na unu wala se to am na aka nwa ire kwa ni ime ifa alusu Igbo onye aka dị na ndị kidnap Onye Eze. Nke a just observation na agwa gị now. Then now even mmape no for ndị ụka ya ndị ụka mmape no jesi na nke akwa je yo ego akwa na manyawa 1 kobo for the sake no manyawa kobo no ga ya wa kidnap ya this young man na amụ. Yes, mụ akwa na fosia biko ya nya ndị ego di na akwa instructed me ba isi go mụ akwa fa mụ wole ego nyefa and ma gwa akwa nyefe ego very instructive human being akpali am ndị ya ọgwa nke very full na mena nke ndị ebe mpa mmadụ ogbe bankom if you are young guy now ka ọ taa afọ na mara isi ya because this Onye Eze Jesus na asị ili ali never asị ngi si ni ndị kidnapper it's 5 million or 89 million na video yi ni escape mana na ochie na anụ anyị no wada kuma up to na ị ka na-aga ka onye ntudu n'ike ị ka na-aga ka onye ife mere ike lawyer yi ya si isa n'anya because somebody defend dey na eziokwu na ndị ọbụ client ya bezo dịchọ ka onye inyere aka mana malụ nke bụ eziokwu lawyer kama dụọ ya ọdụ wadu aka na ntị ya kwuo ife ọmara talk what you know to avoid igbusi ndị mmadụ n'ala Igbo because this is habitual life ka ị na-eme kama ife ime ife mmekwala ya ntị bụ eme times 2 ebe ka ịkpọta onye oshi ya lụọ ya aka nọ ngịnị ya ga-eje oshi kama mbe alụọ ya n'azụ agbagbuo big man na nkịtị ụdịrị ndụ adịrọ mma. He that kill by God will die by God. Onye na-eme ife ọjọọ ga-afụ ife ọjọọ. Oge ụmụazị a na-aya arụ oge this man mana aka gịnị kidnapping. The children were sick. The young woman enwere ọchịchị, nwunye enwere ọchịchị. The guy called me sị m ọfịa na rajọkwa ụmụ ejima. Mmụọ na-asịkwa na mmanyekwa ndị ego achọkwa m inyekwa ndị ego chi na rismọ batakwa welukwa nke ọtụ because I was like scared ọ na-akọ akọchi na oge obo ya agba tụ ofufe tụkwasị n'isi oge ọtụ na-elabago nwunye ya ma onye labago nne nwunye ya ma ọ na-emebeghị alụ. Yes, o nwere ike ikwu ya obi ma nwunye masị m were ego shandị alafa ka ọ kpọjọ ụmụazị ụlọ ọgwụ na ịrapụ ụmụazị a achere ife this man ihe I did it. But mụ na nwunye m nọkwa mkpọ dị woman si oke ọ bụ na that period of Christmas na na-enye ndị mmadụ rice ọ bụ na ị ga-abịa nwasara bụrụ rice dị ụmụ atụ n'ọma mbịa na aradịrọ mbịa nsi oke na ngwa were rice kesi ndị nne ke rice kara eke m rice na Christmas ma ite ọkọba na Facebook ọgbafe nne ka na-etinye na Facebook ebe m do that again o nwere 15 nga na-etinye nwete nsị nọma na-etinye ezi kọsa Facebook abụghị m onye ọfụ now ọ tụkwasị akwa n'ọfọ na kidnapper den jụgoro na onwe na ajụjụ ego ole ka Onye Eze Jizọs ga-enye akwa ka ọ ga-enye nwa bụ Chimare ke mmadụ na-eji ịtụ mgbele ịmara ịtụọ mgbele iwere elefant ji nwụrụ ọchịcha mana etinye n'ọkụ o lepesịa. The answer in my own heart bụ ntụ ọ bụtakwa n'ọfụ mma pịnọpịnọ na nke ndị kidnapping si n'ọfụ onye nke na-esi ndị na ọfụ mfe niile dị ebe a na ndị a niile na-agasị n'ebe ọ na ọfụ watụrụ windo. Onye Eze Jizọs ị na-anya ọfụma ị na-akwụnwe ọtọ ife niile na-akata bụ na one nke na pịnọpịnọ ebi ọzọ before ife ebido mana pịnọpịnọ dị very stupid dịpụta social media ebe ayọ ndị mmadụ kwa atụ ego n'ọmụkwụ a sị ma anyị mekwana ife ama ọ sị na azụ jee mee ụzọ efere obi n'ebe ọ nọ onye stupid girl ọsọ mara ọma onye ego n'ilo ụwa ga-afụ dị ike n'ilo ọ ga-afụ na Onye Eze nwere ego eziokwu chinne na ọ na-eme ọnụ ma mmadụ imegoro kamera yiri ego ọ dị ka ọdịle mmadụ ndị na-asampụlụ ego na-ejiri ego nsi unu kwuru nyere m aka nyere m aka biko nụ na nwanne unu bụ Chimare ndepụ na manejikwa na amaneji
nsi unu yele maka yele maka ọrịa kidnap na bi kidnap nkịta amana ife ga bụ MT ife ga bụ mgbule ego anyị aka coins ya na calories maka na mụ abụ feji ọdịchị gba m enwe m ego nje nlebe pịa ọta achọrọ m ịbanye na fam maka nje lọba ji by this time next year na m ga-ewepụta ugbo ji ebe m na-alụ fam aka na ife m ga-eri asị nri ntacha aja nla mmiri na-agbaneji onwe m nwayọ nwayọ mụ na ọnọrebụl mbụ kanselọ ka mbụ ọnọrebụl dọkịta Chimari Temple ichekwa high chief ọfịa kalịsị akalịsị one nke a gafere the Archbishop Anambra State Government daalụ ebe unu eboro akwa isi aja kọsọ ife ndị mmadụ na-eche bụ na akwa ya anwụ ma na akwa ya eje nga ife ndị mmadụ na-eche Akwa Okuko tiwara akị Chigozie nwa ngwu na-ege ntị imesie nke pụta na ịmara ife to God who made me and you ịmara igbu a born coward ajụa mpa ife o ji wee mụọ ya dana ka mmiri nwata dị egbu ochike obodo anyị si wepụta bụ nnukwu obodo onwe voice note nna afụsị ife na-eri ji dị ji n'ime wetin dey chop yam dey yam inside ọ bụ na arụ nọ n'ilo the ant when dey outside no go know say sugar when dey inside house dey na the one when dey outside na dey carry sugar dey go outside dey come dey bring others dey come me am come later sugar ka I finish this sugar ka ọ na egbe dị na nnọọ ndị nnọọ kedụ dị na nnọọ tata mba dị n'oju pigbuo dị man na o ji isi mgbada isi ncha Gọvanọ Soludo Chimari Temple sị gị daalụ God will bless you chukwu na ndị a na ya gọzi ife ndị na-ekwu bụ ndị ọzọ na-akọtụ adịmekwa na asịkwa nke daalụ na ya arestị Akwa Okuko mba daalụ na asị bụ itinye aka akwụkwọ charges n'isi ị ga-eji kpọgbuo ya n'obe opega is a small boy as a father ọ na-asị reduce account charges ya bụrụ ofu debela bụrụ nke onye eze ga-edebela nke onye eze bụ kpanyị anyị ga-analyze ọfụma onye eze nome transfer to 90 something million ka ya akaụntụ tinyere ego ọkwụnụ ji akwụkwọ ebidogo m judgment n'ebe ahụ sisi uchi ya wa atọrọ m adịm restless because I cannot be happy seeing those people suffering. Onye eze Jesus isi resend 90 something million na akaụntụ ndị ochi the one adịghị ada na-eme transfer mụ abụ ofisi asị ma na-eme transfer karịa 5 million ka ekesi ma eme everyday kedu akaụntụ ime ya kedu bank ọ through that bank account a ga-esi bido investigation onwe nke link to Agwa wejidezi Akwa ọfụma kpọọ ya ntụ n'isi onwe nke link to nke mmapịnọpịnọ jebere ya president ya adịje nọ n'ebe ahụ hụfuo onwe nke relate to pịnọpịnọ si gbuo ya na onye gburu di ya ka ọ bụ ma ọ bụ not related to them the going is descend nwanne na-akọ bullshit and oga i nwere 19 million na akaụntụ mmụọ agbakafere akwụkwọ ife niile m bugodo abụ Chimari na nwere 200,000 na akaụntụ ilekwụkwọ 90 something million iwe ka nọdụ na mkpọ ijewa London oga na-ekwu eziokwu kwụwanyere ya aka na last time oge ndị kidnap people do not even pity for you. Facebook they were saying na you need dodge that you dodge ife ndị mmadụ na-ekwu ndị mmadụ na dodge Onye Eze na-asị na fake mana ọ bụrụ fake ya nwoke na-anwụ anwụ ego ndị gote egwu ndị ya alụsị mbiko apụsị mfere gị na-akpali ndị dibịa ike agwụgwụzie m ife na-emebezie m sị na elu how can I call you off na ka I come and see you ịpụta kpọba ndị dibịa iyi biko gbaghara mmadụ ịtọ ahụ Onye Eze jọta alacha ile fobia abaghị Onye Eze n'isi mfe na-akpọ fobia itigide nwaanyị ife nwaanyị itigide nwaanyị asị na fobia abaghị ya n'isi fobia ndị ji akwụkwọ biko ụnụ mafa na-akpọ fobia nwa ma ọbago nwoke n'isi the shock of kidnapping abaghị Onye Eze n'ọbụla is confused you know and now ego na flọt na Facebook ka otu akwacha flọt ego ezo bịa kwụsịgo flọt nke nwa na onwe ma ọ kwụsịgo ọmaba gị ife ọmụnwe ego ụbụlụ asị nwa abụọ bụ
ma nke a bụ onye lion condemn nwa aba onwe brain ọgbakpugo n'ime kwụsịsị ifegharị ego onye na-efegharị ego ọ dịka nke a narị a na-efegharịkwa ego agwụgwọ mgbe a nọfụ na-ekiri ya kwụsị ifegharị ego na Facebook ụmụ dibịa kwụsịrị ifegharị ego na-akpalite onwe ụlọ mkpalị ọmụtụ ihu na Facebook so people should stop that nonsense nke weta $8 ọ dị na-enye gị adara fake ije weta $8 na nke ndị ahụ $1 na-akọsọ mọfị na-akọsọ $1 so onye nwere ebe na-emegodo ril n'ebe asa ya fụ na-emegodo ọgọ a na-asụ na ọ na-eme ọgọ bụ akwa enye ọra tiri na-eme na Facebook wa na-akọ tu a na-akọ na-eme ọgọ na-agbakwa onye moto si na-azụ nalụ gị ya akwa onye kwa ya ego ọmasịkwa na-azụ nalụ gị ya mba akwa mana ọ na-eme ya bịa ọ na-efe ili n'ọkọ wee karịa ndị mmadụ along ka a na-alaiki ya akịkọ a na-alaiki ya onye ka ebu shuga a ga-alachasị ma anwụnta agbụsị tụọ ya ụkwụ n'ebe ahụ wee lichasị ya ịfụnanya onye anọ na ọgwụ onye anọ na ngana na-abịa onye eze Jizọs ndị ụwa alaikere ya not a good seller because people knows that they na-afọ ọkụ o nwere eche ịbụ ọya yi ama m mere one and one word oge na-ekwu okwu ya oge wa kidnap ọ mmụọ bụ onye nkwu okwu yi na mitoka people were saying, are you sure your hand is not you two talk about this man? So come on, shut up your mouth, your father kidnap a boy and they make kidnapping and Wahala, a father of plenty children, a man of timber and caliber, honorable member. You kidnap like ego na for the day. Look like a poor man. You are Chris. Or can I be they can use keke go location? Me when they use keke na pep go person location. But my style, if I reach there, if you don't like I'm fuck out. I'm not really sure. CBM then they make noise. Now my house I did. I'm not on them man. So now, Onye Eze is not Mama Pila is not me. It's an Akwa Okuko Kidnapp3D and untold. Now, Okuko Kidnapp3D. Nature for government. Nature for government. Nature for government. Government is a guy again. Moros guy. You don't take it. It is a lot of I said, yeah, I said, no, bank not fake. What do you want to do? Fake. It is more with the blood test. You know, you must fake results. All fake results. You might remember, I come on, when they will night. On what they don't know, on what they don't know, you will not. You will mentally scatter. And when you put it, when you fake, you know, fake. You know what fake leader. I think concern fake by this matter. The matter. Let's say that the matter is saying Onye Eze Jesus. The day was you. One is a million you get like something below. Get our account. Voice. Get our account. Two. They come back and the same. Because I get a map of ask my mom so what is it? You could go on you want to only another. You will see when any of my coming to my body part, the guy know need you. One little number. Always when I am. I'm not going to when I am. Will you come close to me? If you come to me, if you come to Ala, I'm not a girl that is in the eye of at my level of the legend. Abala, my level, I don't worship money. What is possible about the look at what I mean. I always hear about the law. I don't place. Get the kidnapper to kidnap people.
I'm the first one to thank you of you. I'm going to send down or feel na mona na me vende libya. Aga mo aba na mo na same class. My target is go on. Target is go be go moto. My go hotel. Target is mo Bible is excellence. I'm target. Okay, mo target. So I got to prepare before I talk. I'm going to feel like I'm who am I going to be long 1 million, not a jealous time. There be lies in the middle of the sea, nimble, and the I am one. Whenever I say I have there, I get medal in the 2 for whatever young man. On what ground? I'm the year. It ain't you make low you. It you go over. My job can be able to get it because I'm not recognized what you are. Now you are a man company name or what I recognize it. Because I dig a little on Facebook tab, I'm what you I'm your people's mentor. I'm more going for Facebook. Give the whole Libya. And me, the number one person on social media. If I want to do show, I started to do all this kind of show, but I know leave this level when I did. And the middle of you. I want to say, I got it. I want to do my color. I want to do your bala. Million will do your bala. Where is the pastor? Did a bala? I'm going to yes, all pastor did a it's a confused human being. But I moved format of Jesus. Jesus is the only person that saved me from the kidnapping. But I sent 80 something million to them. How did Jesus now say, he said it's something to them, but we are here doing prayer for you, promising oracle on your behalf to come out. How did you stupid? One day, walking up to the I think I walk on and the analysis. I don't know about $200. Untuk alas, kita kompetisi. Jalan alas 5. Alas ada. Alas ada. Mau alas tak nak tu, ada sebenarnya itu mana alas. Alas sesuatu suara, ada batu alas. Asyik sesuatu suara batu alas. Buatnya, album mau lui. Bayangkan baca. Om album mau lui, mana mau lui. Apa semua orang bukan pakai. Ngarat once every day. Ngarat to gather on one of my political colleagues advice and say, honorable please. You might have honorable member, don't think say your name. And then go to another them. So my advice is here, my political leader, Honorable Dr. Modern, your days belong. Shall be well with you. For you giving me the space to contest. And to my people of Cable Point, Asaba, Delta State, may Almighty God bless every one of you that came from Asaba, non-indigenous and indigenous, none of your children will die, for trusting me to be in this position as Honorable Dr. Chima Aren Temple of Swabutebute. Honorable Kinekere, the Honorable yes, and I continue. In the election, I'm a poster number. I'm a poster number. I'm a everyone came off now. But we'll see, everyone can use suit. After my put on the to a year, and I feel so no one I'm more than I can consider. I went with my abba. About you go to okay, I was a vote and the leader will happen now. I have a young Abu Gunda in Kitchen like a young man. But no quack, I come a young man. So I take around the quack, make a hit. No, yes, it is also. I am a quack on my other friend. What I have, because I've forgiven you. I've forgiven a hit. Also forgiven Akwa for not hearing word. To avoid loose acts close to him.
Onye ala, onye bịara emeri dabara bidoro ihe igbe ọta anụ tagbo onwe na-ata anụ ifuru na anụ nke pụtara ihe efu apụtara ife ndị ife ndị a na-apụtara igbo na-adọrọ ife ụzọ ka o wee nyụọ ya ahụ chọpụta obi agbara onye agbara obi efu obi nwoke dị mba o nwere bọọsụ ebe ụlọ na onye ọba nke a na-akọtụ nwanne ya ike chọkwa uwe gọọmenti na bad influence maka o nwere gị advice bụ ya igbuo nwanne ya iburu odo na-ekwute ọchọchọ maka ya na ọ bụ na agba na-emefe alụsị ọ na-eme ọgwụ alụsị ka nne alụsị akpọchawa nta niile ike ọ dị na-eme ife ọgwụ alụsị agwụ ọgwụ Così per l'industria
Can you hear me now? Like, I'm not hearing you. Network is bad here. Somebody is supporting it. Who is supporting my life? Somebody is supporting my life for fans. Please share and like. People are reporting this live. That's why they want to bring the live down. Can you hear the voice? Can you hear me now, please? You can hear. Let me see it in the comment section. Can you? Then there, this young guy, I was saying, Babo, simple, different. Nobody will ever live in a job. Chima, this is different or wow. I'm not going to know. Oh, dear. No, that is my different. This is not going to. How would the hotel? Go to the hotel like this. Nah, no, I said, all right. Where about Facebook? When I go to video. Celebrity. Make a woman, I miss a video. What happened when I go to this young man? We talk about what's the other? It might happen when I go. Never put the man over the water and go, I don't come out of the dia Hebrew Maya to be fast, I follow us. Was there two people, two great media. First time in the last 6 years, or last 4 years, 5 years, or 4 years, or 4 years, something like that. And when this young man, we said, I was okay. But now on my Facebook, one cool evening, my account with this young man. I want to know that. Wait. Thousand, I forgot before. Where do you know this man I don't know? Where are my 56,000 return dish? No, you got my yard. Hey, Ilium. When you go to the smell, we'll go after that house now. I'm not why we are going. That is a Facebook, go to Facebook camera and go to it and what's so that with this was it about the lawn of Galilee? Called the demon. Where the one was a pure and the not as that. Since then, Mata, follow my defense. I will be if you don't. And I don't know again if you I never know my currency and according to the procedure. I don't actually get out of you. What about the people you no one can not leave to no one can I have what a rule and remember. Yeah, no one can not bed. Wow. By then, the guy, so Onya, even when you get that, I rush and clean your mistake. I am Doshi, and I am because I even when they compete with the man, they would only defend there. Onye Eze was my one. Yes. Master Mother gives me a because I told me call one of ours. When you join money, they are in competition. I am president of the doctors on the competition. One na floor to you on Facebook. And I floor to you. And they go on my floor on Facebook. I'm going to go. If you don't want to force the area, that is you know more to it. When I'm going to go to Facebook, I will give them the format. Yes, million didn't go there. Chima and more than them. Never got in there, Alice. Not that I won't be there. Yes. I won't get naturally, get another. All women live from Gabo. Yeah, boy, they take out the moment.
Because no problem. My power come with the Louisiana to the lab or Igbo. I don't want to get it. All the worst of people who matter. They don't want to pay, but pain. No, I can't always be very for my get there for your help, I don't know. For me, you just see that I got without working this squeeze here, you saw the way wow. Well, I believe you put it, so I don't know, to be honest. My different would oh, I cannot tie it or out. So, we mean you video. Because undele bayana ka akwa wepụta ya na-eche hit onye Jesus apụtakwuo mana ọkpụrụ n'eziokwu maka ihe ndị bụ asị kịta bụ nwa isi n'igbo na ịnwa ịgọsi ara mara almost 50 something acres of land leta ọkpụrụ ndị nne asị mana inwe property ịlụ ụlọ inwe property nwee moto kedu onye na-agbalụ treasure ịbịa Facebook isi ndị nweta $1 million you went car, you went off. All those things they put kidnappers in the wine of their mono. Because no one was if buife now that crowd. Traffic. The money believe like kidnapper. About the someone and the biggest one had a mount. My believe like a woman, my believe like a woman. Igata. I got another. Can catch one and the other. What is the one year why you go to them? What I am, but I do higher agent. If God would name I accept your own one. I go off on a parliament indirectly. Mano, I'm not because I don't give my children the logic. By the symbol, I have accepted me. I was here, other than Mamma Penapania, and Kia, for support of our old wife. As Mamma, then I am my Facebook. You see, I have one man at Parliament, one woman to do. I think we'll ever boy. And why? If you rude. I think Chima, I more violent down. Can you all you ever will all of them? Now, for another 2 a.m., this old man. Was that even care? So, please like and share. They are recording this video. I don't know who is recording this video. Papa pause. I don't know who is recording this video. Please like and share. Share this video. So, Governor Anambra State, kudos to you. Kudos to you on one condition. You need to have a phone kit. Yeah, phone kit. Yeah, man, car. So your investigation perfectly. But no matter why you feel that. That is why. We have freedom to work on your own. Money I have about 50 hours and can they live a mile. Live a mile. You don't get me, but I need them. Because, you know, man. Why do you why you to marry? I know what I'm saying. I'm saying I'm going to give over. Because, but I know what I'm really. Abraham, John the Baptist were using me. Even my friend, about Moses, over to Phil. I want to deliver my head from the for Moses na over my basket. Whenever I got my wine, this one. My wine in the water spirit, please. Because I want to never the young one, Monsieur one dial. The Mama already get any shrine or any altar, the young one. And then my name was that altar, that is why every 4 months they are coming every day. So, my woman didn't have Vagina, they told me young million. So, what I can have completely please in the middle of one down. So, I brought in the young girls, do more one day than I was not young. Because I don't want to know about normal in case you.
na-abụ anya ọma ọrụ anyị fere na atọmentị ndị mmadụ ọ na-eme mmadụ dịka onye ahụ ebe na-akpọkarị dibia bụ fake scam fake scam fake scam a na-akpọkọ pastọ fake scam fake scam onwe ndị bilivu ka ị maara ya onwe ndị bilivu ahụ onwe ndị bilivu onye Jizọs onwe ndị bilivu ekeghị iti mana ekeghị iti ịnwa ahụ maka ọzọ kwuo onye na-agwọ ndị achawa ọgwụ I'll take it personal with you. Ngachọ ọmụ mmanụ gbasara mkpụrụ ndị ka bụ chairman nchọrọ mba mpọ only license withdraw from practicing because ebe na-alụ ụdọrọ ọrụ ị na-alụ ọ ga-asị m ife ị na-eme dị wrong because na ị mụrụ nwa ọ dị ka achọ chụrụ ya na-abịa ọgwụ ego na-abịa atọmasị igwu fa wayo ngwa ewe anyị ebe ọgwụ ego nfe ga-eme nwa ife ga-eme ebe ịkpọ ọgwụ ego nwa arụsị a na-amụ ego igwe ewu ịbịa ka m gwọrọ ịbara mụ achọ egwu gara ihe ga-amarị wee gwọrọ ya ọgwụ ego igbo efu nwaanyị onye dị onye ga-ala ụfọdụ ndị dị misturi ba ije gbuo mmadụ tinye na ejegba ọgwụ ego onye orusi onye ọma ngwụ ego onye nnukwu n'anya iyi ego ịma nwe ọ ga-ejiri ọha ọzọ ọ bụ na ije were chụma ntụ ego ọzọba ebeluchi mmebi na ị ga-agba afa asị na nwaanyị ị ga-achụ ma ọ n'ụlọ ọrụ ị ga-alụ ka ife a na-akọsọ gị setback ka imesie ya kọntraktị ma ịnweta ego ọ dị spiritual problem dị ọ gị na-akọsọ spiritual problem dị ụfọdụ ndị nwere ebe a na-enyi ozu na mmadụ onye ndị dị ịdị enyi arụsị igbo onye agha mmadụ igbo onye agha mete ije kwasị onye alụ ya bụrụ ahụ ụchụ na ndị ebe a ga-enye mgbakọ nwunye yi were ahụ ijide gbuo ozu were jedide ụmụ ya aka ị na-alụ ụmụazị ya ya so ego onye na-akọchọ attendance arụ adị adịfa mma adịghị ịga ndị na-akọchọ attendance a na-alụ kọmechị so igbo nwere kọmechọ fụkasị na ebe ife nche gwa ya kwụsị ikwu dị na agwọrọ ndị achawa ọgwụ kwụsị ikwu onye fụ nwoke ị na-eme advat ụmụ na-akpali onwe mmadụ ga-akpọ ifo interview ịma nche eche pụta onye ya mmanya nasị ama eme interview ọ ga-abanye ode ya nkwụ keri ọrị mmanya na-egbu iyi ezi a na-apịa ya na-akọ bullshit mgbe na-akpọ ya mbaba ka ọ bụ ya mbaba gị na-akpọ mbara onye ndị na-abịa interview ya mmanya ọkwụzịla mmanya di Aisha onye ebe interview ịnya mmanya ọ lasịza mmanya na-akọtụ ka anya mmanya irekọdụ ya eya anyị ụtụra kwụsị mkpọtụ a biko adị ndị anyị dibịa ịbụrụ onye dibịa nọ na Facebook kwụsị iyi ego nke anyara onwe nke anyara nna afọ anyara adofi na-asụ anyara igbo ụmụ arụsa na-akpọ adofi na-asọ ya anyara kwụsị ịya $1 na soshal midia maka na ọ na-efe na-eme akụkọ na nke ụmụ ego ndị a na ya na ọ na-atrakt ife ọjọọ inwe ego na dibịa na kọmpọtụ ụlọ dibịa ndị nna nna anyị ndị ụkwụ na kọmpọtụ ụlọ o nwere dibịa gị nwe ego owele nwe mgbe na ọefe ọ na-arụ ụwa na-afụ anya ma bụrụ na Facebook na-eme na-asampụrụ ego ọdịrọ klient kwụọ ya ụgwọ were ego adịghị kama gosi ewu agọsịla ego maka mgbe ya ghọta ya nwere ọzọ mmadụ na-abịa na-ekele were 1 million na-ekele 200,000 na-ekele 50,000 na-ekele ọ bụrụ ka ị gbaa ya n'elu akwụkwọ ọrụ na-abịara ya ga-abịara ya and then some of you na-eme ndị ebe ya na-eme agaji ụfọdụ ọrụ ahụ ga-eji ya sịkwa anyị mechakwa fụkwa na tebụl the next day all the too close ị na-were nwayọ inwe dọlachi ndedebe ọfụma libe ya ọnchi ihe ya social media na-aga very viral ọ dị echefu ife ndị onye dị ịlọ ndebe ka ọ dị na social media ụfọdụ ụmụ nwoke bụrụ ahụ na-achọpụta n'elu bed ma ọ mee ka anyị mee kpughelu ya ọ dị sịsa dị mma mpụta na agwọ nwunye m ka anyị raa gị ma ọ ka anyị mee ife na soshal midia ka anyị gaa viral Facebook na-abata isi ọ bụrụ ezigbo ife ka ọ na-anapụta mmadụ okwu n'igbo iwere spid pụta ekposa onwe ụfọdụ ndị gara akpọ ihe ụfọdụ ndị gara ike dịka onye nakọta onye mara ihe gwọrọ ọgwụ ọgwụ ele ọ ga nye bụ skama afọ ekpọ ya bi mana onye nke ya dịgasị na-ebu tut ịbụ ezigbo mmadụ
onye nwere onye na-eme gị buru ife ọjọọ n'obi wee bịa mere ọbara onye ọzọ na test n'ụlọ ọgwụ ịmara ga-afụ wrong result ọkwa mana ị were ọbara anya na-efe na eburu ife ọjọọ n'obi bịa weta ezigbo obi were ife ọma wee na soshal midia niile ụlọ na-ekiri afọ ụwa akpọọ na afọ na Facebook kedu onye ahụzi agịrị mmadụ ọnụụlọ ga-asọ mma ọbụchi ma ihe dị na nke ihe eji jụ onye gara jụ onye agwa jụ onye ọna jụ onye ọhụrụ jụ onye ịgba akwụ jụ ndị nwata ma asa arụsị na-akpọ ihe eji na nchanwụ agbasị na Washington ya na agaba n'igbo arụsị ịma mmadụ ife ọjọọ ịma mkpa nkata gbuo mmadụ ịma mkpa nkata igbu mmadụ pọịsị ịma megide mmadụ ibe kwụsị imegide arụsị a ga-egbu arụsị a nke a abụghị ebuwa nke ete ga-eme ịma ngwụkwọ ọgwụ ọjọọ n'isi mmadụ ibe mana mara ma ngwọrọ ya da ọgwụ mara ma ngwọ ya dị ife kwụsị ihe omume ya dị ife iwu n'afọ ya ebe n'iwe arụsị ọnụnụ ọkwa ntị ya afọ n'iwe arụsị ahụ ga-adị mma mmadụ na agwọ tie afọ n'iwe arụsị ị ga-adị ndụ mana ị ga-amaka pụtasị maka na ife na-akụla na lebụ na nke end ya ọ bụ tụrụ igwe mere nwa ọ ife onye tụ ka ọ na-egote ndị ga-eme anya ọfịs na ịchọ ka ọchịa gbara na ịpụ ahụ ịga n'ebe ọ ịchụpụta nwaanyị gote gị wee nọdị na ga-akụpụta ndị ọdịte ịpụ a ka ọ bụ otu na ahụ tọọ na ahụ I have a lot of camera so biko Anambra State Governor and Anambra State Chief Judge oil Jesus ya kwasị na akaụntụ ebe o tinyere $800 million akaụntụ ndị $800 million naira ọ transfer dị ego ọdụnaịkwa transfer ọ bụ na akaụntụ nke mmadụ dị n'ime ya nke abụọ bụ n'ime ya pụọ ọnụva ntụ n'isi ọ bụ na nke aka batara ya na nwere akaụntụ transfer ego si na agwa kwara bụrụ onye eze Jizọs dedebe ebe isi na-ajụ oyi n'ọrụ ka ọ raa something is wrong somewhere something is wrong somewhere phobia ma ọ nwoke na-arụ the space so to speak ọ dị confused gọvanọ na-etiri ị ga-amara ebe ifu ndị n'ime na ịkpọ disman ebe ọ na-enye wee disman na sel ọ ga-akpọ disman ebe na-enye ọgwụ chọrọkpọrọ ọgwụ eto ma nye onye eze ka ọ laa ka isi jụọ oyi nye refreshment at least 1 month na ndị ya na sel anatakwa afọ ụmụ na-ata afọ o si na nga ndị kidnap pụta gbakwa na nga gọọmenti kọsịrị na ọ dị esi na-akpọ ọgwụ na nne pinofa na ndị mmadụ bụ ndị bụ ndị kidnap ya bụ ndị ọ na-alụ aka and those no one they are going to make it I don't do for what they go also in the kidnap no one they also my reverend father nke be monso boy be monso ah so na the day the one they should do that the reverend father and investigate or do a way you of a war never who no medical doctor only all na US if I remember only the refreshment wawa tulisiye nyame ina jaa kwa respond ana country yani hapo ndani ya group Onye Eze roho ba moto wakana kwa cross yage kidnap yage Scott ozu ozike ano no ma ka BP egwu chokola BP egwu no is fat ndị nwere BP na kakagologa and look at blood pressure never on take care of him ya mara ọpụta chọrọ ngwa nwa akwa ọkwa ahụ na ege hit na nwa na mụta na ife people are stubborn ndị nwere ndị gọm na-emele ife nke ụwa ogo ya na-emele show kedu ya na-emele show nwere ya na-emele show biko Onye Eze Jizọs ndị Igbo treatment o wee believe what them are ego nwere na-ebili tụọ ọ na ngwa ya ka nwere na-ebili tụọ because
watch ya strategies ya niile ọ na-eme mkpọtụ ọ na-emekarị ife ga-abụ ife na-atọ ụda ọ chọpụrụ ọbara likewise akwa likewise otu mkpu ha eke ọnọdụ eke hit yes mkpọtụ wa na-eme ọmụma itebulite arụgbagwala ka ọgwụ anazi igbo anafi afọ ife ndị oge ikele kaya mata nke ndị ọkịga ndị ọgọ ọkịga bụ igbo ọgara ọkịga ebe nwata ọkịga ewe nwata ọkịga ekele ike nwa amama ọkịga gọọmenti hapụkwa ekele ike ọnaba no, così ora sociali da donne. Wolo mo ba no omo be hit na wo 4 days ole. Ife ndị a dịrọ mma. Ị na-achọ followers, ị na-achọ crowd, ị na-achọ ka ndị mmadụ na-eso gị ka ị bụrụ celebrity. Ị ya achụ ya n'ike. Ụta mụchi ị maara na ọ bụrụ blọg ya na mmadụ enye ego bụ mass news. I can do that. I'm a blogger by them to house, my own metal. No blogger. A blogger, came a beam, and you want a picture. I don't know why I'm did a year and all. Well, I can finally, Emma, wouldn't cap it. Man, cap it. Okay, this is one of the straight. Or got me, who's here, not a capella. But I got well, I come. Open up, I don't know. Will I hear the wisdom? Dia ada dua coach, dia na port, karabat, na oba, dia logo. Dia mana announce, wala aku di future ke, dia ni wala wow, dia ni betul ni, dia nak kemana, ebe. Sini tak apa aku di future ke, nama dia yang terlalu wow, for days di sini apa, kau kita tahu. Ada bulan mana, juga ni, ibarat orang dia bulan mana. Mboya ibula nje na bwana kema ndo kada kema ya effect okwa ba business kwa hiyo ndio test ya kwa hiyo watu online bwana ababe video wale na hapa fake ngwetu za hapa fake ngwa kada na hapa fake ila unaona information kwa hapa fake yeah the wrong information na bele amuchu Imana nasi padale, ibu before John Louis, the Lord Louis, yeah, come on, camera, but I'm fake. Yes, sir. Oh, the man that was not going to get a really woman. Oh, you be a very way, the man. I have to see a figure as come. You are a figure who will language and my own thing is only I I'm a way, I'm a post and down, as I can tell office. Ia dah betul orang orang dia, mau buat orang kita lagi mau buat kita lagi, mesti yang mau try, mau nari itu bawa dia, itu address, itu nanti dah betul. Orang orang atas, orang nak mau sih, apa all the whole dia ini orang mau buat, nanti kalau saya nak buat house, India lah, dia mau orang dia, itu yang bagus itu mau, apa tak? Ya lah, makasih banyak. Eku ọfụma ife ndị na-eme ọnụ wala hotel n'eziokwu mana m nwere ego ụlọ m ịtọ chịkọọ ịtọ ọnụ m ga-alụ hotel yes mana m nwa abụọ ebe mkpa ebe m kpakọta adị ego ebe ndị mmadụ ga-ebi ma less privilege ma ndị na-enyere aka ma ndị gara eme ego every month or every year gara ụlọ shop rent na-eme expire weta akaụntụ ka m tinyere ihe ego nwere ebe ụlọ m anya From stress. Kalau memang masa kita nak buat ni, macam mana kita buat ni? Jadi kalau macam tu, kalau kita macam tu, nak kita kerja ni lah ni lah. Orang mesti tak stress. Cuma ni mesti nak kita macam mana? Tahu ni, kalau apa ni, kalau kita ni macam
every day. Now, Anya Abana. Yes. What the people will audience? People went to Wahala. They match sheep for you. Akwa Okuko, respect yourself and go inside. Come together. You are people in your village. Some of them are not happy with you. I know the kind of title you take. You can take it last time one day. If I come sorry, all those different when you got them, all of those are only about money and a half. All of them don't make up. All your whole mind are very fine. Likewise in more. If you're not I love your past, say, oh, my God, Naka. Oh, no, the Naka, oh, no, the Naka, oh, no, the Naka. Oh, you Makakitu Manana. So, what did I was? Where did I get that? There are 6 months. About them, my name was 6 months. I get it. Next call, they are going to get one there. 200 million. George. Investigate Onye Eze to bring his account. Let's check how much he transferred to kidnappers according to what he told us on social media. Because we're using what happened on social media to George now. Before we see the documents. He said he transferred something $1 million to them before they allow him to go. And they want to kill him. They want to kill him, they're not killing him in 2 days. They're not killing him in 1 month. They're not killing him in 1 month and they left him to 3 months. They're not killing him. That's one thing people have to think. They think well. Now the Philippine number is involved. The number came out. She has court date too on the 11th. She has only from that from that place to Opososas. Where you come to say, remove your mask from kidnapping case, so remove your mask. Everyone were scared because he decided to come and point you. Everyone were scared, so you don't come and point us. Say that you are wrong, you are wrong, you are wrong. On what ground? Elephant did kidnap cockroach. Not now I want to see find anything. I did my house to carry them to come. Say you want to make a comment education. Now you know. The story of a king, the story that one don't talk about social media, but a family issue. Whether Ala Igbo want to kill the video, that one don't matter. You think you are a lot, I don't look man, I don't know, I don't go near any test, I don't follow that. Only God, I know that one, I am law, I don't married a family friend. I know it's not about that one, but there's something lingering. Maybe you are using annoyance to intimidate people. And everyone that did you bad, maybe you have case, you name the person and put the person in no problem. That person will follow you and suffer. So you suffer that person. So if somebody offends you, that person will be very careful with you. So you will not point them and kill them. And you want to accuse government to be doing all these things you need to people. Because you said you will cover, you will see government, you will see government, you will not see government by yourself. Government came to see you. Yes, you want to see government, not see nonsense. You are trusting everybody. Government said, man, for government next 2 weeks. Man, for government next 3 weeks. Government didn't make it like in Anambra State. Everybody was scared. Because you look at government now. No, you have to make it nothing. No, you have to make it nothing. No, you have to make it nothing. You don't need to wake up with them, man. Or call for you now, that far off. Anambra State government. In fact, the deputy governor the deputy governor of Anambra State. I don't know your name, but you know I have wives in Anambra, not 1, 2, and I'm married to Anambra women. That's my in-law side, Omumadia in Anambra. Yes, and they try. Mani settlement. One of tries. Kudos to you guys. For you. Malala Bali woman. They feast for them. About us, I catch a client and they feel for them. And about treasures.
So when they open the motor, and go to the motor, when they only see the AC. Man, they don't see all the living of the did. Okay, did it. By your effort, never happen. Somebody like I am at his level, only the way you blow my number. Now, how you blow my number, I must have Madame a quand vu le médaille avec fois dans ma long life, which if you say is so on waka, we are the one that are where on my head. Another, a blow of house on our law. Far back I am. Madame people over the lava, maybe the club. We need that. Etipia, umakan kapal lain. Masa saya baru kenal orang di format dia orang iya pun kini me boso, ibu sudah. Macam ni kaya ni malah dia format, mungkin betul anak ulu. Orang kali, mata kali ada foi. Itu orang kata, orang nak apa saja, orang nak apa saja. When they evil about you, all because you did blow away the from maybe club. They were in the club. Akwa Okuko, yeah, grandmaster of the blue grandmaster, give my mama has lived. Not because I yeah, blue keke. Aman-aman, kami tidak berpikir mutu, kau belum pikir mutu dah ada yang lain. Orang tu cuma kan juga dia. Dia ada yang berkelok, dia ada yang berkelok. Dia beza, ayam raja cije, ijela. Gente o que vou ter berkelok, tadi yang homofobi. Alam, ibu tu mutu dia, nem eu ibu tu mutu dia. Nada de filho, eu vou botar de dentro. E vai dar cavalo de filho. Eu vou formar técnico, eu vou ir na casa. E casa, vai fazer não, vai. Vem na presença. Nada de livro, e já ganhei vídeo. E o livro é esse monte na maneira de eu vi. Eu vou para o na palavra, na mão feia, na mosca, na mão feia. Você aí isso. Não foi dar uma mão feia. Yes. É gajo, já não sou já, é Dua minggu dia, macam mana tu? Langsung jawab dia macam, itu mana? Ayah baru film lama, omelan. Mula apa tu? Anda masih yang orang dia, omelan boleh ada macam, orang ada Facebook ni. Ada macam. Kau satu orang mau baca dalam Facebook, enggak ada. Pertama maya ada dua maya. Oh ada di semua. Oh ada di semua. Jadi orang orang belum. Macam macam mais ni, cuma. Orang mau itu berapa kan? To place on your face or Facebook. Orang orang itu mau falar dia mau tudo na social media. Não vai ter fazer na rede de igual, não tem clique. Não dá nada assim. Não dá nada bom clique. Não dá nada claro clique. In different dimension. Mas não é o raio dele. Quando eu não tenho cara para cara o mas outro não o tudo. Da bela é o ano. Ela o tudo lá. O conceito não é. Mas não dá nem para. Da bela é o ano. Akwa Okuko. Tudo assim, não motivo. Chief Judge of Anambra State. So that High Court over there investigate this case. Well, what Onye Eze said he sent it's something major to those who kidnapped him, and he escaped from the den. He wanted that Onye Eze to escape from the den, from the kidnapping this thing. Whereby up to now they are still carrying him. Is he walking like this? Did he fly, or did he roll? Or did he release the jail by himself after paying like something million or like something million? Let's analyze that part. Because from that part, that's what
I'm not pleading for this, I'm not pleading for King. I'm telling you that something is wrong somewhere. Then Mama, that was actually kidnapping case again. You want that want to mighty thunder with the Onye Eze's sister. Like how I used to put. What happened? I'm even praying. I was even here when I'm praying in my shrine. So that we will so that one will be never that I'm going to shrine to go and be praying for his release. Let's rethink. Because to avoid manipulation of government and send those people, okay, so that we will be suffering for what they don't know about. With your back statements, you transfer to kidnappers. You must give them back statement when you transfer that millions. And how can you transfer it's something million once? Or you need every week? 5 million, 5 million. Let's check in every week the day they kidnap you and know the actual week. You have to send them 5 million under them. Then what they will find out from what you said, Onye Eze na-asị you can lie. You can know. Onye man na-ere ahụ ndị eti ya n'ụlọ. Ofu ndị oke bụ isi ya maka ọkụkọ dibịa dọrọ ọkụkọ dị vidio ọmụma ọkọwa na-awa na-asị ya ọkụkọ bụ ihe ka o mee vidio ọsọrọ ihe ọkọdị ihe ọrụ adịghị ndị mmadụ na-aka ka ọ ego